ndị na-agbala aka n'azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ. Mụ bụ Chief Benson Chinedu Nwokwu, Idi Akubu na Anọba, isi nze na ọzọ South Africa. Anyị na-emechi arụ tata. Ọ bụrụ na ọ mechara, anyị na-eme the last meeting of the year. So anyị ji sị ka anyị na ndị nwunye anyị na ụfọdụ ndị ọya anyị nọkọ wee kene Chineke igwe mere anyị na-arụ a. Kana mgbe ọbụla anyị bụ ndị nze ụzọ na-agbagharị ka anyị fụ na ife ndị Igbo na-aga n'obodo a. So mgbe ụfọdụ ogbu opi na-akọtasị ka o mechaa imi anyị sị ka anyị dịkwazi onwe anyị anya na mmadụ ka anyị bụ ghọtago na ọ ya bụ mgbe ọbụla ife ndị Igbo anyị na-eme dị mkpa mana mgbe ụfọdụ ịnekwa onwe anya ka wee gbakwa onwe anyị ume maka arụ na-abịa wee rụcha ya for next year maka ife anyị nọ n'obodo a bụ na anyị kwuru omenala anyị adị na anyị eji maka na anyị nọ na mba omenala anyị anwụnarụ anyị so na anyị na-anyị promote our culture here in South Africa. I've been doing this for a very long time and that's na anyị ya continue ndị mmadụ na-abụ agba afa ka abịa ka anyị na-aba n'ọlụ ya veche na anyị na-ayị ego anyị hayị ego anyị karị okwu anyị kota ejiro ego ezuru ezu eji ọzọ ogbe oyi ezulu tupu ikwu okwu ichi ọzọ so na anyị sị na ndị ọyị anyị na-abịa taa na ndị nwunye anyị ka anyị na-aba n'ọlụ ya nwee aṅụrị ndị na-aṅụrịla anyị ka abịa ka anyị show appreciation that na anyị ghọtara na anyị mana fa na-aṅụrịla anyị ka onye ọbụla na-etu ndị nze na ọzọ afọ abakwụkwọ n'ọ ego gara adachi anyị nọọ ka wee gbaa ya ume ọ iso osidi onye ọbụla na-echeta ndị ichie befa bụ ọ ife ka ọma onye ahụ ma na n'onwe anọ ntị soye onye ọbụla na-eme ife dị etu ama n'onwe ife soye so na anyị na-ekene ibe anyị abịa tata na ife na ife adị very exclusive anyị ezibere ụwa niile ife abụrụ ka ọnwa m ka ọ sọ ndị nze na ọzọ na ndị nwunye fa and ụfọdụ ndị ọyị anyị si ka abịa ka anyị chanel ya ụbọchị tata na Santin Sun. Thank you very much. Afọ m Chief Chuks Okoye, eze nwanne eze ọhamadike na Igbo Ukwu. Ọmụnwa bụ Secretary General ndị nze na ọzọ South Africa. Like onye isi anyị kwugoro, ife anyị na-eme taa dị very remarkable. Tata ka ndị nze na ọzọ South Africa na-eme our last meeting and anyị mere ka ọ bụrụ last meeting stroke inwe aṅụrị maka na onye na-agba bọọlụ na-alachakwa n'oloma onye dị ndụ from January till November December bụ ihe ọma ka Chukwu meela anyị and n'oge na-adịrị anya unu ga-afụ ndị nwunye anyị ka ha na-apụta n'ikem and ndị ezigbo enyi anyị ndị anyị na-akpọ Friends of Nze na Ọzọ ndị anyị na ha na-alụkọ ife niile ha na-alụ maka onye ọbụla nwere ndị ọ na-adabara ya na ọsọ ndị anwa ka ị ga-afụ ndị selected few ka ị ga-afụ taa na-asị na ọ ga-adịrị ndị Igbo mma na omenala anyị ga-adị anyị nwa nọ na mba na-emekwa omenala anyị because anyị si na omenala anyị ga-adịrị maka omenala anyị amaka ịfụ ka a na-ekekiri anyị ekiri iji isisi akwa anyị tụrụ ugo a na-enene gị enene so ana m asị na taa ga-abụ ife nkiri na ebe anyị nọkwa taa bụ the heart of South Africa ndị niile nọ ebe a who is who ebe anyị nọ bụ Santin Sun and Ada Agboyadoro ana m ekene the leadership na anyị rụbara onwe anyị ụka wee sị na anyị ga-afụ aka afụ wee bịa ebe a onye ọbụla bịara ebe a na-ekene Chukwu na anyị dị ndụ taa. gbaa ntọọchị ka efu na-etu na m ogbe ya gbaa ntọọchị ịbịa oke afọ m bụ Nze Izuchukwu Chigbo Idi Akali ọzọ na Obosi ọmụma bụ ọgbasa ozi ndị nze na ọzọ the PRO of nze na ọzọ so ọkwa nji and member board of trustees nze na ọzọ anyị nwachipere nze na ọzọ a wee bụrụ ife ọpụta atọ afọ n'efu daalụ oke ibe anyị afọ bụ na ọkwa anyị na ndị nwunye anyị so wee bịa ije afọ n'efu na anyị ya emechalụfụ obele meeting ka nwa by 6 o'clock agbadata unu nwa dishon unu cover afa very very well unu fụna anafọ unu ya amanọ ndị nwunye anyị ya agwa unu ya agwa then after ka emesi meeting then onye bezi oje chenji iyalizi ya afa ya eji wee gba egwu maka ọgbanje ya agba n'ime klọb maka klọb afọ ime ebe afọ n'ifu edebe ọ bụrụ for meeting nke edebe ya ịbata anyị ji wee rapụ ebe anyị na meeting ebe na Santin Sun na 5-star hotel bụ
ka anyị nwee ike emezi ka anyị nwee ike imegharị arụ mgbe ahụ ịnekwa anyị na-asị ọkwazi nzere ọzọ adịkwazi ife afọ n'efu na anyị chenjizi echenji so n'onye nwa the process and then our members anyị honor with the BOT onye part of the position anyị enwe a very brief meeting ka ọ ya bụ ya ịma ọfụma wee bịakwute m because na adịrị ka ibe adịrọ mma nke m dị iche abụkwa ezigbo ife ọmụ abụ Gabriel Aghanụ Ichie Kpaji ọzọ one of ụmụ oji all the way from Durban ife a na-eme bụ ife ndị Igbo ọ na-amasị nri nne ejiro m ya egwu m wee rapụ Durban gbaa mmiri ịsaa gbaa agụ ịsaa mụ na ndebe m si nya ife anyị nọ ebe a nafe eche okeshọn a and ana m ekweghị nkwa na ọ ga-aga ọfụma ndị nwunye anyị obere oge kịta fa abịa anyị na fa anọrị ya ọ bụrụ ife kwu ka a na-eme thank you very much. Interviews ebe anyị nọ kịta bụ na Southern Sun anyị ga na-emekwa interview ndị nze na ọzọ na-abata anyị a na-ewepụtara gị ha ncha n'ofu n'ofu maka tata bụ nnukwu emume ndị nze na ọzọ na-achịkọba ya bịa end of year party dịka isi wee nụ ka esi wee na-ekwu esecha foto a kịta anyị ga na ewetakwara gị ya interview esecha group photos now anyị ga-ebidokwa with our interviews. Ọmụ abụ omemmachi nwata kwak High Chief Kevin Ike omemmachi nwata kwak na ide atọ ọmụ Deputy National Secretary nze na ọzọ Southern Africa SADC ndewo nze na ọzọ bụ ndị na-edozi omenala Igbo bụ ife ọma ọ ndị na-agọrọ ndị Igbo ọfọ ogologo ndụ na arụ isi ike ọ ndị na-eweta udo n'ala Igbo ihe ọbụla a na-eme bụ ihe a ga na-eme ka udo dị n'ala Igbo ka ọganihu dị and nze na ọzọ dị ka isi maka isi ada abụọ ọdụ and ihe onye isi na-eme bụ ị na-eme ka ihe na-adị mma ka ihe na-aga aga and nze na ọzọ Southern Africa nwoke lot of things anyị mere iji mee ka ndị Igbo na-aga n'iru so ịfụ na ebe anyị nọ today na Southern Sun Hotel ọ ebe ọ na isi mmiri ka ọ bụ leadership nze na ọzọ ma ndị nze na ọzọ niile anyị na-eme ọfụma so ihe anyị ga na ya na-agụkwa ọfọ ka ndị Igbo na-emekwa ọfụma ka udo dị n'ala Igbo ọ ha ji nọrọ ebe a taa enwekwa ebe ka ebe a anyị ga-agakwa ya maka na ndị nze na ọzọ nọ n'elu anyị anọghị n'ala maka onye megidere ihe chi ọzọ o chigbugo ihe niile a na-echi echi so o wee ka otu a ka o siri dị ile anyị ka anyị na-emuke dị ka ugegbe maka white anyị fụrụ otu a ka obi anyị si ede dị ọcha nze wee ezigbo ihe ka ọ bụ so ọhịa ji nọrọ ebe a taa ihe anyị na-eme taa ọ bịa lekiri ka ọ bụ ịfụ ka ndị ọcha ma ndị ojii ndị obodo na-elekiri anyị a ga na-ajụ ka ebe anyị si atụ na anyị bụ ndị Igbo ihe ojuju afọ ka ọ bụ ekelere m isi nze anyị ma ndị ezekutiv nze na ọzọ ma membas nze na ọzọ ndị na-eme ka ihe na-aga ọfụma ka Chineke dowe ha nye ha ogologo ndụ na ahụ isi ike ka anyị nwee ike na-ahụkwa ihe ọma si n'aka ha na-apụta na-erute ndị Igbo niile aka udo dịrị gị thank you. Ọmụnwa bụ Chief Mike Ụgha Orimiri Mkpọ onye ichie ka m bụ na Mkpọ tata ka ndị nze na ọzọ na-emechi arọ na Southern Sun Hotel International na St. Johannesburg ife niile Igbo ji wee biri bụ ife chiri echichi n'ọgbado ya ịghọtago si obodo dị iche iche dị n'ala Igbo anyị ncha niile n'ọgbado ya maka na ọrụ abụọ arara esibe ịma na mgbe gboo na ogbenye ara echi ọzọ and ogbenye ara echi ichie and nke bụ eziokwu bụ that na omenala Igbo nọ na the highest as it is now because iluo na America anyị nwere nze na ọzọ iluo n'Europe niile iruo ebe ọbụla so na anyị nwa nwa anyị bụ ndị Johannesburg bụ South Africa bụ anyị nwa bụ the head na Southern region so na onye ọbụla bụ onye chilu ọzọ chilu ndị ichie chilu nze bụ n'ala Igbo ọ bụ ọkwa ichi n'obodo oyibo na onye chi n'ala Igbo obodo echie akọnfam nwa ya akọnfam nwa ọfa ncha niile na-aba iji wee mezunya bụ omenala ka esi eme so ekene m unu rinne kene ndị nze na ọzọ n'ụbọchị dịka tata bụ the 11th of November
2023 so ọ nnukwute emume ka ọ bụ and anyị nwa akwadosigo anyị nwa adịgo ka anyị na-adị so na tata ga-abụ nnukwute ụbọchị ka ọ bụ ekene m unu thank you very much. Oge isi ekene gị ọmụ Ogbuefi Nnamdi Elekwachi Ogbuefi Nwawelugo nna ya na anụ obodo memba Nze na Ọzọ ihe anyị bịa tata bụ mmechi ahụ atụghị mana ndị nze na-emechi ahụ ndị bi ya na anụ ya so mana anyị na-abụ ụzọ tọọ ngwugwu ifo agbakọ onye ọbụla so ihe ndị Nze na Ọzọ chọgodiri ime ebe a chọgodiri ka emewa n'otu omenala ka a ga-emere onwe ha ka a ga-eme kịta so nwantịtị oge onye ọbụla ga-ezu o mebe ya bụ ihe were ibe ya bụ oriri bikos ọ nwegasịrị ihe a ga-ewepụ na anụ were eri anụ so otu a ka o si dị nwantịtị oge ọ ga-akpọtụba ana m ekele unu na mba unu na-agba ama m n'iru kwado wee bịa kọva anyị ebe a na-ekelekwa ma isi nze anyị ọ dịghị izi ịkpọ anyị bịa ebe a ịma na ihe abụghị obere ife otu omemmachi wetakwa akụtu egwu ya na Sunday Sun abụghị ebe onye ọbụla ga-eje ọzọ tinye isi mana ịfụ na Nze na Ọzọ mere ya today ọnwụkwa ebe ọzọ ka nke anyị ga-emekwa ya na-esi ihe so a sị m na ọ ga-adịrị anyị nchara ine mma daalụ ọmụnwa bụ Chief Humphrey Mado Ekemezie Ezeaku Enwebe n'Ọba taa anyị bụ Nze na Ọzọ na-represent culture anyị na South Africa maka na ebe ndị Igbo nọ enweghị na onye kpokpu mme ebe a we are the custodian of our culture so imechiara anyị tata bụ a very big occasion nye onye ọbụla bụ onye Igbo ka ọ bụrụ ụmụaka ndị anyị mụta afọ na-eṅomi ewofu na onwekwara ebe anyị si ọ na ebe anyị si na anyị nwere culture mana anyị ma nrapụ culture anyị maka na anyị pụta ebe a so n'ofe mgbe anyị ji ewepụta ọnọdụ a dị etu a anyị achọ ka anyị si elụọ ya ka ụmụ anyị ma ndị be anyị nọ diaspora ma na Igbo na anyị bụrụ obere obodo ebe ọ bụ na anyị nọ anyị na-anụ onu anyị so na imechighara anyị tata dịka otu onye isi anyị bụ isi nze so renji ya bụ very great thing uche anyị ma na ọ dị iru ka anyị maka na mmapụ enwe na mapụ ọ na-amaji azụ n'iru so I believe by this time next year egwuarịkwa egwu to somewhere else dịkwa greater as far as nnodo so mụ na onwe na m eje Chineke ekele ụnụ nọ ebe a na-akọba ife dị eme onye nwaanyị agọzi unu n'aha Jizọs. ndị mmadụ ka na-abatakwa anyị afụgo mmadụ dịka Gilbert Igwe afa m bụ Ikechukwu Ifeajekwu eze kwesịrị abata ete Emeka Dike na ide mmiri ọ bụgo member of Nze na Ọzọ South Africa for 8 years now. Among organization niile enwelu na South Africa I believe na Nze na Ọzọ bụgodo number 1 ọ welụcha ewee gụwakwazi ndị ọzọ so olu dị na ya erika ọ bụrụ na ngụva ulu dịgasị na ya chi ya eji chi ya abụ ịnekwuo environment ebe anyị nọ ịmalụnụ na kedu organization one n'obodo a na-ebute their event to this kind of a place mgbe ife nna ya Chineke n'isi ndị ya bịa nọnyere anyị bụ n'okporo ụzọ ga-erubere ha isi na ndị si ha na-agbụ mgbe ha na-apụ ya sịkwa ha nnọọ Okay, I will His Highness Igwe Tebata Yanwu Igwe Bizo 1 of Northwest Okome 1 of Obolo Minoma 1 of Ugiri Obidu Moto too much Sineke ya Aurisike Rono Basin Keta my game gosiri na I get gosiri na ka ewere ekele Chineke because all these nwere ụfọdụ ndị na-agbaru ọsọ arụ today so ekele dịra Orisa na ndị ụbọchị keta Lolo Odoziaku Obizuo Lolo Odoziaku Obizuo 1 of Northwest Kingdom Chinyere Nọkịta a na-abata Eze Chie Nazia
enu ị na-echizi enu ka ọmọzi enu onye nụ ọ bụ ka ọ bụla osiri ifugozi n'ọbasi ezi oyi mụ bịabanụ oyima ọ bụzi gị isemenụ oyima afa m bụ Chief Oluchukwu Ejiofor Onowu Ojoto Nwanwolu Ojoto, member of Nze na Ozo South Africa. Unu n'anya na afụ na taa bụ arọ na-abịa n'isi njedebe. Anyị nwa bụ ndị Nze na Ozo we decide na taa bụ 11th of November ka anyị ga-emechi afọ. So ọ ife obi aṅụrị ka ọ bụ. Ọ dịrị izi Chineke edesa mmadụ ndụ from January to ọnọdụ a nọ. Unu maka obodo a wee dị many people anwụgo, so ndị dị ndụ kwesị ịnọ ọnọ ya Chineke ekene. So na ife ihe Chineke ekene ka anyị nọ ya today ime ka anyị kene Chineke maka ndụ onye anyị ya ka anyị ji nọrọ ebe a mmechi afọ ma ihe Chineke ekene ife ji eme anyị ka anyị dị ndụ na ndị dị ndụ. Ọmụnwa bụ Chief Ekene Ọnụọra, onye otu a na South Africa, o mepụrụ Chukwu nke izizi n'ọrụ ukwu. Obi bụ sọ nnukwu aṅụrị, ọ Chineke bụ onye anyị ga-enye ekene inye idobe m ndụ wee nwee ike witness ụbọchị tata. Ụbọchị tata bụ ụbọchị akara aka Nze na Ozo Southern Region na-emechi ahụ si ka anyị nwee get together n'ụdị pụrụ iche. So obi m sọ aṅụrị na-ekenekwa Chineke maka na o dobere anyị ndụ ruo n'ụbọchị nke taa. Ekene onye otu a one of the Nze na Ozo member. Ọmụnwa bụ Chief Alex Okwuchukwu n'anya Eze Ọkigbo 1 n'Ogidi, the osote isi Nze, deputy isi Nze South Africa gburugburu. Ebe nọrọ ebe a maka na taa bụ our end of the year party. I was not going to aka. That is the reason I do choose a place like Santin Son, so nearby game here, so that call my class. So this is why I do not here today. Now I be go. Only have for a lot of things because now a lot of people now the high quality people now be. Like I run mother where is yours. So now fun on their way now be. Doing I best go find channels in our room because I will call the whole room sitting here. So now waiting some time get time to for a belly meeting. Party we don't have an about time. Even in Agabana. Still on the photograph. Nze na Ozo si abata n'ikem ọ bụ na abanyecha anyị ga-abanyekwa ndị Nze na Ozo ka na-abata n'ikem anyị na-ekene Udichi Delago abatago ka ndị Nze na Ozo so na-abata n'ikem anagbazi aka zọ naanị nnu
Yakibu kabajeru nilonu. Inechisienu komojeno yenu. Abukabulo siri. Ifugozi no nabashi. Ejo imo bebanu. Oyima. Abuziki semenu. Oyima. Ndị na-ese kịta bụ executives of Nze na Ọzọ, BOT Nze na Ọzọ, BOT Nze na Ọzọ, ọha nwa na-ese kịta, BOT Nze na Ọzọ, ọha nwa na-ese kịta. Kịta ndị Nze na Ọzọ esesigo foto. Ọ bụ na anyị abanye na hall. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, enyimba, Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo.
for photo. Make them know money.
Biko letufu oge Nzelazo wo aka ji ọfọ ndị Igbo na South Africa. But anyị gwara aka unu ga-permit him come add their small English so that I can be able to carry everybody along. What we are doing today is a ritual for Nzelazo. Owe Jirimana is a tradition. Every year Nzelazo will gather and feed multitude. They don't only feed themselves because they are wealthy. If you see the environment we are in, you will know how much it costs to be here in the first place. And here, you eat as many times as possible. Ladies and gentlemen, our beautiful wives, chiefs, misses. Permit me to introduce myself officially. I am Comrade Tony Ewulonu Duke. By the special grace of God, I happen to be the President General of Abia State, South Africa. President South Africa. To anchor this program is a thing of joy. I'm highly honored and flabbergasted to be the MC of this occasion. Good and pleasant it is for brothers and brethren to be together. I'm privileged to introduce before us the chief shepherd of this organization, of this court. Nzelazo is a court. Nzelazo is a court. Muna Magunu Mara. Please, I'm privileged to recognize in a special way Isinze Nozo, South Africa. High Chief Chinedum Wogugu Akubwe Wata Naloba. Also, please permit me to recognize officially Osota Isinze. Ndo ibona we are Deputy Isinze. Osota Isinze. Oya woni izi chireze la South Africa. The first person, the first Igwe, the first is in South Africa. When Mariston was Mariston. Ladies and gentlemen, permit me to recognize in a special way Osota Isinze. Chief Alex Elia. Eze Okibo Nogiri. Eze Okibo. Emma Lala Bofala, December Gagama Lala. Yembereba wo ego ticket. Isinze. Isinze Batago. Hey, Okibo. Okibo. Chukumeregima. Please permit me to recognize also the Isinze, South Africa. High Chief Chinedum Wogugu. Akubwo Naloba. Isinze. Nozo, South Africa. All especially Ogu Alagoria Bikono. Isinze. Isinze. Chileki Isinze. Isinze Wachamu. Owa Gojeko. Owa Duke. Ori Jimma Wam. Iwatago. Oyale Kumeri Holeme. Isinze. Ogwa Chichira dynamic adrebe. Isinze. Isinze. Hey, Isinze. Isinze. Odekagako kolam. Odekagako kolam lo wa. All the memory of him now regular. I will see you in my dream. And then now we will make a dream. I will see you in my dream. That's why I like you. And today I'm still physical. In short, Adam asked him Joseph. Adam le meme. Isinze bo Ijele Omelugo Isinze bo Odogu Nzelazo Makano Nzelazo biko eji mobi anya anabata n'ụzọ preacher. The Secretary General Odankwondi is Noza Kasirike. Owo my mentor, Owo Gam Osim Kurakurum, Osim Buebuomo. I'm privileged to recognize in a special way the Secretary of Nzelazo Ndibo, South Africa, High Chief Felix Okoye. Hamadike Ndibo, Nubuku. Hamadike Biko Kelendibo.
Oya Secretary. The immediate past chairman BOT Nekasa. Akaji of Ondibo na Pretoria. Hamadike Nibuku. Hamadike. Akaji of Ondibo na Pretoria. Oko Shade. Onye buru ebuola. Ejila manya go ndenka bribu. Ejigo manya go ya. In case ila toto. Also permit me to recognize few of our guests before I will hand the microphone over to our wives to do their own introduction, one after the other. Obatureni Ndibo na South Africa. I'm about to High Chief Ikenna Obere Okuze Nagwata Okuze Aikelege Onupu Madu. Thank you. Chairman PDP South Africa, Honorable Ekos Amokobere, you're highly welcome. Ekos, you're one of us. You are with your bosom. Let me, at this juncture, hand the microphone over to our wives to do official introduction. They introduce themselves one after the other. Hey, Ofia Kobo. Hey, Wayoma. Because we are here for you to. Hi, Chile Kenna. Good evening, everyone. Good evening, sirs. Okay, I will speak English for the benefit of those that don't understand Igbo. Okay, my name is Lolo Nwamaka Nwogugu. Isinze's wife. I am a lecturer at IIE MSA, South Africa, and I am a mother of 5. Thank you very much. I recognize the arrival of Kalisi also. Because this is also because nu. Kayo na ndola na noche ka me ife ijibaka we bia. Ka me ife maka ijibaka we bia. Nzenozo kwenu. Afamo bụ Chief Mrs. Nkechinyere Kalimo, Ozu Kadike Kingdom, na Okija. Isi nze na Durban. Okay, also mbekwu because thank you so much. Zenozo kwezuni. Abum Chief Mrs. Chukwu Ayano. Nwunye High Chief Bajiozo. Ejikwazi oyidie wee malum. Nzanazo kwezenu. Afam bụ Chief Mrs. Bella Uzo. Lolo Ugodie. Lolo Idenwa welu ugo na Abatete. Zenozo kwezenu. Afam bụ Amaka Enaya.
Lọlọ Ezokigbo n'Ogidi. Nze n'ọzọ kwen. Nze n'ọzọ kwen. Nze n'ọzọ kwezono. Afa m bụ Amaka Okonkwo. Amaka Okonkwo, Chief, nwunye Chief Ebubechukwu Ụzọ, one of Oba. A na-ekene unu. Ya mekasịa. Nzenazakwen. Nzenazakwen. Nzenazakwen zone. My name is Mrs. Brasin Ebere Onora. Nwunye onye otu a Omepuluchukwu 1 n'Ọrụ Ukwu. Nke izizi n'Ọrụ Ukwu adịrị ịbụọ. What is going on? Helen Anagu, Mrs. Ikenga Ndibo, South Africa. Greetings, chiefs and lolos. I am Lolo Adiele, representing Abia State. My husband is Chief Ben Onwaburuburu of Omuahia. Thank you. My name is Lolo Nomvula Ngoy, representing High Chief Nwachi Nemelo of Okuzu. We are from Devon. Zenozo kwenu. I'm Lolo, one of Ibuku. Zenozo kwezenu. Afamu Nikki Okena. I'm here representing High Chief Ezokena Nkateko. I'm trying. Afam Obidie Okena. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwenu. Ndị di anyị ekenekwa m unu. Bilikwanụ. Unu ga-adị mma o. Unu ga na-anụ anyị o. Na-anụsi anyị ike o. I dey happy to be in your midst. Ebe unu si ka unu kpata anyị ka anyị bịa nwa anwụle n'ebe dị otu a. Ọ ga-adịrị unu mma o. Ennukwu ego n'enu ego. Arụike n'enu arụike o. Kene unu n'ebe pụrụ iche. Kene unu. Ụmụnne m afọ m unu n'anya so ndị ọya anyị na-ele a. Afa m bụ
Mrs. Edith Udodi. Hello? Sodium Akonalo. Munye Taiwan. Munye Chinakwezalo. Nalo. Na nusimike. Ona nusimike. If not the reason. Ona lusi oluike mwoka. Afudik pa fogono gi mie. Di no bi alo. Waka oma. O de se kazi ki won. Nze n'ọzọ kwen. Nze n'ọzọ kwen. Nze n'ọzọ kwezone. Okay. Aha m bụ Obianuju Obi. Nwunye aka ekpuchi ọnwa 1 of Umoji. Ihe a na-etu m bụ nwaanyị bụ Akụdie. A mother of 3 children. Thank you. Mama, biaba na nọ n'ebe a. Biaba aka ekpuchi ọnwa ị ga-adị o. N'ọzọ kwenu. Afam Chimangazo Lolo Omobidie. Nwunye Ichie Zaku 1 of Umunachi. Dunuko Fia. Thank you. Di mama. Yeah. Thank you. Thank you. Beautiful wife. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwezonu. Afa m bụ Chinasa. Nwunye Chief Akajiakụ 1 of Isiagụ Kingdom. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwezonu. Good evening, sirs. My name is Lola Ruth Chidebere Oyoro, the wife of Agu Jebwe Numucheze, Igwe Limpopo. Thank you. Okwutechahịa o nwere nke otinye ahụ maka nke onye chi ya zero ọ ledi ka ọwụ otu amụ ahụ sa nyanwa ahụ ledi so biko si na-etinyere ya ebe ọwụ n'ofere ya ọ ka o si dị eduka Igbo isi mmiri saa eze hey saa eze Lady Mrs. Chief hey isi mmiri ọka ọ dị onye buru ebu ebuola if na ga mapụzi ha obi. Thank you. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwezonu. Aha m bụ Lọlọ Charity Duru. Lọlọ Uru Chideragu. N'ide atọ nke dị na Misiak. Bido dere ọnụ. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwenu. Nze n'ọzọ kwezonu.
Afam bụ Nkechinyere. M bụ nwunye Udozurumba 1 of Amasiri. And I'm a staff nurse, a mother of 3 children. Thank you all. Nzenozo Kwen. Nzenozo Kwezuono. Afam bụ Obianuju Ifeajekwu. Nwunye Chief Ezekwesili na Abatete. Omekadike na Abatete. Mgbọsị echi ya ka echi mụ ọmụ obi dị ya maka ịmara obi dị gị ịmara ọgwụ ya. That was the first time if afutube mudu mwaya na Joburg. I'm so happy because I'm a puta na this na puta. My husbands, I greet you. I greet you, my co-wives. I am Lolo Akunebioku, one of Amazano. Thank you. I am before Moya. We are Lolo Shimidi one or Nsimbu. Nzenazo Kwen. Nzenazo Kwen. Nzenazo Kwezuono. Nnamochie isi nze. Nwadia na okwukwota ebe a okpuaje obum n'isi. Afọ m bụ Lolo Chinelo Ekemezie. Nwunye Chief Eze Akụenwebe n'Ọba. Daalụ nụ rinne. Don't say it. Nzenozo Kwen. Nzenozo Kwezuono. Afa m bụ Lolo Amaka Moralu. Nwunye Chief Omifukwu 1 n'Ojoto. Nnukwu nwoke. Ezigbo mmadụ. Onye Chukwu ji wee gọzie m. Everybody will confirm it. Because oge nna ya arụ, ụdị ya adịrị ịbụa. Ụdị ya adịrị ịbụa n'ụwa. Ọ nnukwu mmadụ ka ọ bụ. Onye eji eje mba. Ezigbo mmadụ. Nnukwu nwoke. Thank you. Nzenozo Kwenu. Nzenozo Kwenu. Nzenozo Kwezuono. My name is Tangusila Chibo Ugosimba na Obosi. I'm the wife of Chief Akukalia Chibo of Obosi.
Nzenozo Kwen. My name is Lolo Andile, the wife of Chingwata Kwaku. Nzenozo Kwenu. Biko onye oforo. Nzenozo Kwenu. Nzenozo Kwenu. Nzenozo Kwezwenu. Afambu Chisomaka Chibuzo. Lolo Alude. Ebubago Nalo. Okebunoyo village. Nzenozo Makano. Nzenozo Kwenu. And please, our wives, Alaroyano. Please, I will introduce him officially. Please, having said that, recognize in a special way Chief Izuchukwu Chibo Akaria Obosi, President Igbo Union South Africa. South Africa, Idi Akaria, Idi, Ima ya wakwa oge mbara mba subadro. Please also let me recognize quickly in our midst His Royal Highness Eze Sir Isimindi Limpopo, Eze Abia North, South Africa, Eze Mbanabo, Knight of John Wesley, hey, Igwe, Knight of John Wesley, the latest Igwe na Hwaya, Onamba Chimba, Igwe na Igwe. The presence of Professor Francis Wowo, Yana Oriakoya, Prof. Ainekelegi, Chief Talisus Rekachuku Ibe, Oya Isinze and also Nakwazu Natal, Isinze. Ana mihime na oge lolo ikwulirọtọ. Isi ka iwere dola ma rie ebe niile. Unu mewere ha maka Isinze. Sinze ekele m gị. Chief Gabriel Aruno. Because I recognize in a special way Chief Okechukwu Nwoye. Wachi Meneze Nokuzo. In a special way, my own elder brother, High Chief Ben Chinato Adele. Because Kamkelekwa Nozo preacher, Chief Chiwatakwako. Chief Chiwatakwako. Omemma Nkembo. Oyawo Deputy Secretary in Zelozo. Mema ya akwụkwọ Emmanuel Secretary. Secretary for illiterate. Oba Ruru. You must know how to read and write before giving secretary. Secretary adroisi. Ana Mekele knows the former president of Imo State Union South Africa. All member BOT Nzenozo. Chief Stephen Duru. Hey, Otoboro Chai. And up from this morning. Because Agamo a chefu eziboyem akonebioku no mwaka. Can we direct ya? Ogungala Kwanye will please interlude and this traditional music. Please, I'm privileged to recognize arrival of Ezomogo. Ezomogo, no. Ezomogo. Because all special track for Ezomogo. On the Ndokola Kabibego. Ezomogo. You're highly welcome. Thank you.
Okungbali boy kajizenti jebo iluzie wolo nanya Mwane mebe nebe Onya mebe zinani bo Ogazi amaka wejina gomo Ogazi amaka wejina Osili onya ma Mkenkenyi jine Ekeke na lojika isabalo Aji ashakata na mulu Sadebeno Aji asadebeno Asadebeno ya mulu Obi amuze no chilimu Sadebeno Namo na Mwane bene Ojeligwe bwevi nene Ojeligwe bichula mwane bene Mwane mebezi na ebezina Jene kachenti jebeno Onya mebezi na nivo wakadeno Ogazi amaka wejina gamo Ogazi amaka wejina Mwane nebe Onya mebezi na nivo wakadeno Obi kemuru ne una emereme egwu nwa meja kuye owi yeji na marambo oko jagbe egwu miye nwanyi jagbe egwu miye bongo nwa meja kuye owi yeji na marambo akewa ya kata go kipe onama ewe mama lele chimwanye beri mana egwu chijiri chomuma awo bamsi buga awu imjagaga bonga lele ewo egwa bombo amde nebi una nulolu chibanya beri mana egwu njeru wamo egwu chibujiri chanyema boko jagwa ya ọnwanyị jagbe kum bonga lele egwu mo
Matana no ya balanga. Ya para jema ni uketine kelele. Oh papa. Egwa ni wego bioma. Omere bande ijeluba. Ikara na bu. Ade. Oh yo. Intinda puno namle. Intinabi. Obakwanda kabara no kwaye kuo. Akasoro kwaye kuo. Ole nwa o. Ole nwa e. Ole nwa. Ayakata bongo. Ole nwa. Ole nwa o. Ole nwa. Ayakata bongo. Sawa chukudi chamama. Sawa. Woko dawa ya e. Sawa ni dagbe bum. Abo durime. Omo ya. Bunga palaya o. Onye chikwa na nwura aka ejilele na watch. Oge chikakwara mmanelo. Eji kwande jila ye jagba nti agba anya. Etire gbapi anya. Anke chinyere kakwara mma. Pam. Pam. Agagba ge agba. Ago we menike. Ogechi. Ogechi kama. Ogechi. Ogechi kama o. Nke chinyere mo. Nke chinyere me kama. Nke chinyere mo. Nke chinyere mo. Kama kama. Ogechi. Ogechi kama o. Ogechi. Ogechi kama o. Eti kulika ke chinyere mo. Afu achine chinyere me kama. Nke chinyere mo. Nke chinyere mo kama o. Agwesibo to na ya mako. Oji ofo kana aka n'iru. Nwanne m echelu lechi o. Arechichere onwe ya o. Echi dị ime. Anya m akwụ ihe ọgamụ. Nwanne m echegbula onwe go. Zocha n'igwe. Anwụ gachacha. Ori mgbachi nyere ya aka mma. Oge Chineke ka mma o. Oge onye nwe ụwa ka mma. Ka chinyere mo. Nke chinyere mo. Ka mma. Okwuniga na-ekwu okwu. Omeniga na-eme uche ya. Okwuniga na-ekwu n'elu ụwa chi o. Onye kuchi ụzọ gbapụta onwe ya ọsọ. Ọkọọla aka onye ihe na-eshiri ike n'ụwa. Oge Chineke ka mma o. Onye ihe na-arara ahụ n'ụwa. Oge Chineke ka mma o. Ka ahụ chinyere o. Nke chinyere o. Ka mma. Ogechi. Ogechi ka mma o. Ogechi ka mma o. Ogechi ka mma o. Nke chinyere o. Nke chinyere o. Ka mma. Nke chinyere o. Nke chinyere o. Chineke n'ụwa. O weri ma gbapụ. Ka ahụ chinyere. One good time. Nke chinyere o. Ka mma. Ogechi. Ogechi ka mma. Nke chinyere o. Onye gbapụlibe ya gbapụsi o. Nke chinyere o. Nke chinyere o. Arụ ka kpalapụta. Ogechi. Ogechi. Dimabe. Ogechi bụ gbatawa. Oli. Nsọ. Tuwana kpalapụ nkebo. Mr. Fasi ye pameko.
mere mmata. Chief Hyacinth ọnwa one of no. Kama nga bishi maka ọjọọ maka ya ego dị na. Ya rege mmadụ. Kuya ihe dị mmari mamego. Ahere mmajikwa na are. Ihe dị mmari mamego. Ego ihe dị mmari mamego. Enwekwa onye hụrụ here mmasa hari ya. N'elu ụwa mana mma ego. Ọwa were sukara ego ọnụ ga gbufuo ya. Ọwa kene maka tansi injinia. Peter Nwachukwu. Ahịa nọkwa n'ụlọ. Onye ọma nọ na elu ụwa mana mma ego. Elu ụwa mana mma ego. Ego nkwanụ mma ụwa. Ụwa Chukwu kere mana mma ego. Ahịa na-ekpebere ụwa ahụ ego na. Ndị n'elu ụwa ya ekelela. Ndụ nọ ego abịa. Ụwa ahụ ọ sara aka. Yeah.
Cha Igbo kwenu. Nze n'ọzọ kwenu. Kwezo no. Nze n'ọzọ ka mbido say thank you. Ahizuno. And eji m ekele wee bịa ihe mmemme anọ a. Because of the strength unu showro na Ugwumba Award of this year. I'm very grateful. Umaka unu nyere aka dị very grateful. Ekwuru m on that day that Nze n'ọzọ made a statement to Ụmụ Igbo and Nigeria and South Africa. You may not understand the extent of Uhuru.
And my gratitude more because of I appreciate the ego ununya. But much more than that, but the commitment and the interest unushoro na affairs in Hembasaro Umibo no Bodanoa. May God bless you. May God bless you always. I keep on saying that Nzenozo is a Santon of Igbos in South Africa, and today you've decided to occupy Santon. The symbolism is so much. The symbolism is so much. Nzenozo will not go down in this country. Nzenozo will not go down in the land of South Africa. South Africa may grow, Nzenozo will grow. Any day God blesses the land of South Africa, Nzenozo will see the outcome. And the same way organization may affect, it reflects in your families. I don't know how to thank you, but Ejimon Ugwo, and I will pay that. Ugwon Jono. Thank you so much for the love you have shown me. I will always appreciate it as the year go by. Thank you. Unahugo, Osha iwetego, Hamachine kene merendinse, Biane hamachine kene merendinse, Biane hamachine kene merendinse, Imanabulu madosha iwetego, Biane hamachine kene merendinse, Biane hamachine kene merendinse, Imanabulu madosha iwetego. Nzenozo kwezuoni yo. Ndelo na kwezuoni yo. Dok, anyị kene iri nne. Ịma na ndị mmadụ na-eche na mbọ agboro anụ oku. Nzenozo kpọ oku, ọ dịka ya na-achọ ka enye anyị ife. Anyị so enye, anyị na-enye ife. Biko sikwalụ Nzenozo aka. Eme ogwu mba last time, anyị support ụfa. Ka ewe na-enyere ụmụaka anyị aka. And if I name I say I see very few friends of us, but then I support if I name what and Nzenozo abro I ego. I ego. Onye nwere ga echi ọzọ. Because I have one afa. Also I have one afa. So na onye ọbụla ifu ichi ọzọ kali okwu okota. So na mgbe ụfọdụ na akpọ oku. Nke a oku anyị kpọta asị ka anyị bịa ka anyị lie ka anyị ṅụa. And ikunu wụla anyị si wee fụ anyị. Anyị si ka anyị show appreciation to ndị like ife anyị na-eme. Maka na last time anyị li ji, anyị ma ego na anyị spend weli ji. Anyị na-spend ka anyị wee fụ that na ife Igbo na-aga n'iru n'obodo a. Maka na most of us have been here. Please let me combine Igbo with English so that some of our wives can be able to understand. We've been here for a long time, and we don't want our tradition we don't want our culture and tradition to be forgotten. That's why we are doing this. That's why we do, so that our children, especially those that are born here, can take it from us when we leave this world, or when we retire to our homes. So we are doing this for posterity. We are doing this so that our tradition will not be extinguished. So, bikono, if I name and then Nzenozo, if I not try, but I'm both for the support if I name, Bunde Ota, Nam, onye one near Mandiche, and the only native even make a Asusibo, Momani, Alena, Ena, Bonye Ota, na Ogwo Delia.
ọ iso seed ị na-eso seed n'ife ndị Igbo na-eme Chineke ya agọzi ife anyị na ọ dịka bụ ife dịka pastors maọbụ ya ekwesịghị ịgbakọta iso seed and ị na-eso seed mana na-abịalụ in multiple ways ihe enwe ọganiru ihe enwe arụ ike so biko mgbe ọbụla akpọ ndị ọya ya oku fa adị na afọ ya na na-elife ọrụ nọọ ka o esi wedịrị Igbo mma ka anyị na-eme ọ bụrụ ego anyị ka anyị na-eke eke ego anyị na-eke bụ ego ejipụtara anyị nze na ọzọ ịdagọdị na be anyị mana anyị na-edebe nke anyị ji emelu ndị Igbo ife ọ ga isi ka anyị tata ka ndị nze na ọzọ na ndị nwunye fa na ndị ọyịfa jos nwee obere anwụle onye ọbụla bata ebe a ọ bụla BP bụ ha ọ kwesịrị ịgbada ichefugodu family problems chefuo business stress so biko anyị na-ekene ife na-ebịa ebe a taa na-asị na obere oge na egwu ka ya akpọtụ ka anyị nwee ekwu aṅụrị ewesị aṅụrị na-esie ya aka nke anyị menara mma daalụ Doc. Thank you very much for coming. Thank you very much, Doc. But be that as it may, I want to urge you to continue to do what you do. Because our people have said that it is only those who are doing well that you encourage to do what they are doing. I am kind of privileged to be an initiate of this noble society. I am an Ozo title holder. And from history and accounts, it is like my own Ozo title seems to be the oldest among us all here in South Africa. I'm not only proud of it, but I appreciate it because I am also the oldest, if not, I'm also one of the oldest persons of Igbo extraction here in South Africa, if not the oldest. So I wear this double cap, and I'm proud of it. And I thank God for that. And I'm so grateful to you, almost all of you. You see, when I sat here, some people that know our culture came to greet me. That is the culture we expect we import here. Import it from our home and practice it here. Let us not do it like those who went to Rome. It's always my philosophy that when you are in Rome, you do like an Igbo person. When in Rome, show that you are an Ozo title holder, and people will respect you for that. Once again, I want to thank you. I don't want to take your time. You have already told us that we are only coming here to celebrate, that you are not expecting anything from us. But all the same, I should have told you ab initio that now only food have no way. Because I'm already a retired academic. We don't add up financially anymore. But I have a whole lot of food soldiers here who, if I'm tasked to pay some financial indebtedness or dividends, I will call on one or two of them and they will square me up. So thank you once again. God bless you. Ọwa adọ nọ nwaanyị nọ n'ihu ụlọ Ada na-edo afamo body base women leader Igbo Union ndị mụ na ha nọkwa ebe a ụmụ nwaanyị ndị anọchi ụmụ nwaanyị Igbo Union anyị wụcha executive members of Igbo Union so I say ka anyị were otu aka ahụ wee kene ụnọ na nke ụnụ mere eme na asị na dike ekene ya na nke o mere eme anyị sị ka anyị nọ na nnukwu sọpọtụ unu nyere anyị n'oge anyị mere Igbo Union dị Igbo dị anyị mere n'Ọgọst ekene dịrị ụnọ anyị na-ekpe ekpere ka Chineke debekwa ụnọ na anyị a na-eme ya otu ahụ kwa ahụ
maka ikwubu ya ebe a ka ọrụ obodo nụ ya ịma na elidi ịkụwalụ fọf maka nwa ike ịghọta biko Cha ndị Igbo ekele m unu nzere ọzọ lieni mụọni zụọni ọhụrụ mana amụ efi na-adị mma n'otu efi because ife owoze n'ebe a dị below 18 years so a ga na-ekwu because a sị a na-emeta nwaanyị mma ọ na-anọkwara ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs m si ka m were ohere a kelee nze na ọzọ support e nyere anyị n'Igbo Day without nze na ọzọ Igbo Day ọ nze na ọzọ bụ Igbo Day kwa nze na ọzọ were egbu ma anyị n'ọrụ ọgbụ were ọgbụ ma efi bụ karịa ọ bụ ofu ife ofu mmiri ka na-agbọ n'ite daalụ na ka arapụ igbu oge ọtụtụ okwu adịa n'ụka mgbede na mụnwa Dara Ezechie High Chief Dara Ezechie dị Igwe elect of Azia na m eji the sum of 2,000 wee kwado ndị youth anyị as the national grand patron of Igbo Union daalụ ni mgbe eze gị na-eme mma mgbe onye chi mere eze na mmadụ apụrụ ịna ya mgbe onye chi mere eze na mmadụ apụrụ ịna ya oyoyo nze na ọzọ ekele m unu biko nke onye chi ya zelu ọda ndị be anyị si n'ogologo okwu adọrọ mmanụ ụka mgbede since na-eme ya mụnwa na-abịaba abịabụ mana mụnwa sị na nkata ha dị iche n'ibi ya na otu ọbụla o si wee dị na mụnwa ya nọrịrị ya today wee sị na ka akara nwaanyị ka ọ ya atụkwasị dị ya biko ihe ọbụla unu fụ from me unu manage ya otu ahụ thank you. anyị bụrụ social club ife anyị bụbu nze na ọzọ society onye ọbụla ma nze na ọzọ ya agwa anyị na ife anyị na-eme ebe ife na-ekesa eme ebe anyị ahịa eme competition ife a na-eme bụ ọdịnala nze na ọzọ bụ one of the oldest tradition ndị Igbo one of the oldest ọdịnala ndị Igbo ife anyị na-eme abụrụ ife nwatụta okwulu ọdịnala ka anyị na-eme and aka na-akọwara onwe na-akọwara ebe a taa sị na ya bụ ọkwọ dynamic nke anyị na-abụ koboko ike bịazi ebe a ọ bụrụ ịṅụrọ m wet ma ọ bụrụ ịṅụrọ blue label esi hei kebe ndị a na-alụ mbanụ ife anyị na-eme bụ ife ndị ọdịnala ife ndị okenye ife ndị ichie in fact ife kwesịrị anyị ebe a snap ka anyị kwesịrị ị na-aṅụrị ebe actually so na ife anyị na-alụ dị iche na ife ụfọdụ na-alụ and onye ghọta anyị abalị ya ulu. Thank you very much. Thank you. So o nwere ndị anyị na-esi anya nọ na nze na ọzọ o nwere na ndị anyị award last time biko mana ka m nwere opportunity nwoke na-egodu okwu nze mara na ọka na ebe a okwu nze agụta okwu nze bụ somebody mgbe ọ bụla anyị kpọrọ ya ọ ghọta anyị ọha eme na anyị na-egwu ya wayo mana a na-eri ya ọlụ ọbịa onwe ife onwe onye anyị ọ na-eme all the time biko that man bụ sọ mmadụ ka ọ bụ he loves ndị Igbo and he loves ife ọbụla na-eme gbasara ndị Igbo ọ na-asọpọta all the time the same with this Roland Ayogo a Ezeomogo ọ dụkwara kwuona mgbe Ezeomogo na around ọ ya anyị fụna na nwekwo mgbe anyị si anya ya ntị mana yet ya nwafọ ife anyị na-eme ọ metụ ya na arụ ka ọ sọpọta ife anyị na-eme the same with His Excellency the President General Anambra Association bụ Nzenagora bụ chairman ọba my chairman. Okay. He's wearing 2 caps. Chairman ọba nke m bụrụ deputy mayor Dynamic Friends Club. Hey. So ya nwere nwe ọ bụrụ 2 caps na cap nke elu 3 or 4. Uru President Anambra. Ya mgbe ọbụla akpọrọ ya oku ọ na-abịa. Ọ ga-anọchi Soludo. Anyị na-alụ o nwere ndị dịka anyị na-eme ifele mana ndị mmadụ kwesịrị eme anyị ifele ọ bụrụ anyị na-eme mmadụ ifele. Simple. So o nwere ndị anyị si na nominate for Board of Trustees. Biko o nwere ndị I nominate for Board of Trustees. I chọọ welcome into this prestigious and revered Board of Trustees ndị Nze na Ọzọ. Amfa nọ ebe a ndị otu anyị o nwere ndị na-eso eme na ife anyị na-eme na-aga
ndị na-etinyela anyị ịma a na-ete ofe onwe ndị na-eweta ma ose na-eweta nnu na-eweta ma ka ofe nwee ike tọ ụtọ ma ndị na-eweta ụlị owe akpa ụlị etinye ka o wee na-alọ ka o wee lọọ so onwe ofu onye bụ onwe ndị anyị decide anyị kwu na ya ability for BOT so agba ọfa fapụta anyị enyefa the award reserve so biko onye ọbụla akpọrọ ma na anyị anụchago yọcha afa filo na ndị a deserve of this honor. Yes. And ndị ọzọ na-emekwala anyị ife na-enyekwala anyị aka anyị na uche anyị dịkwa ya so na aka anyị enyekwa wee na-aga so mma hand the microphone over to the Secretary General ka ya nwa announce those names onye bịazịa enye the award onwezie ife oyi asị anyị wee kene anyị because of quiz ọsị anyị biko ka hand over the mic to the Secretary General Chief Felix Okoye Ọhamadike ndị Igbo ka ọ announce those names daalụ. Nze na ọzọ kwenu, nze na ọzọ kwenu, nze na ọzọ kwezuonu. A na-eli ọ na-aga onye ọya. Ịma na ndị nze ọnọdụ ndị nze adịghị okoro mma. Afa mbụ nze eze ezi nwanne eze Ọhamadike na Igbo Ukwu. Ofu onye asị ka agbara ọ sị ka anyị bụrụ nna kie. Ofe na asụ na abịala. Otu ọ dị. Ọgụ a ofu mbaje na-eme offload. Yes. A na-ekwu nke o mere jụọ oyi. Omekwu ọzọ. Ịchọ efu ọbụrụ ka nwoke ha ka ihe ọ na-eme na ha. Ọbụrụ tọkọtọkọ. Odogwu na-epepe. Ọbụrụ ọnụ. Onye amara. Ị na-afụ ụzọ. Ị na-anụ ntị. Otu ọ dị. Onye mebi ya ka agbawa. Ọ bụrụ ịchọ ewere isi etinye. Nze na ọzọ kwezuonu. Nze na ọzọ. Biko onye izizi anyị na-akpọpụta ka anyị nye this recognition to join the Board of Trustees Nze na ọzọ Southern Africa. Nze na ọzọ BOT ndị Nze na ọzọ bụ the highest making body of Nze na ọzọ. Ife Nze na ọzọ ji wee dị iche bụ na anyị nwere structures and anyị na-respect structure anyị maka anyị bụ ndị omenala and anyị na-eme so many people na emulate anyị and some are envy but ha ghọtara the thing behind us. Ọ maka na anyị bụ traditionalist and anyị na-eme ihe ka o si wee kwesị. The person anyị na-ebu ụzọ akpọpụta ịbanye na this most prestigious body bụ the Elders Council BOT bụ Sir Nze Victor C. Nwaneri Akụchinyere ụwa niile one of Nkwere Akụchinyere Odogwu. Biko Akụchinyere ị ga-abịa to this side ebe isi nze nọ. Akụchinyere nwata. Akụchinyere bịa nso. Biko nu unu hapụta ọ hapụta ebe a. Ọ ga na-ebe were awọrọ hapụta na. Check up ebe a. Hapụta. This is the good. Hapụta ebe a. Bukta ni ha. Nda bịa ka pụrụ ebe nu. Yeah. This gentleman ebe a bụ Akụchinyere ụwa niile. Unu na-anya onye afụ no a very matured man ka ọ bụ. Bụrụ a very mature chief na Befa. Bụrụ a gentleman to the core. Onye ọbụla ama ya testify to what I'm saying. Isi nze na-ekwu okwu biko isi nze is talking. Wee bata nze na ọzọ since ọ batara nze na ọzọ a na-ekwu nke anyị eme nke anyị eji ego mee osisi rapụrụ ya na oyi eme efe so ya. Silence. Si rapụrụ ya ka o mee ya so ya. In fact, last year, I made the last meeting of the year. I just no choice that last meeting of the year.
n'ọchị ji emechila ya arọ wee lie ego onye na oli that day ya likọta ego a na-akọli ya aka biko sikwala ya aka biko nụ Akụchinyere sikwala ya aka biko nụ n'ifo eme ka ọkụ esi ebe ka ekwesị agbụ ya o wee elu this year o wee na-elukwa afọ emechi arọ anụnwa ife this last meeting of the year ọ sị na enye anyị 80,000 rands 80,000 rands and onye ga ya Akụchinyere na mkpere biko nụ anyị na-esi anya sị na nwoke a mba mama oye ekwuzi na this man na anyị kwesịrị ịrecognize ya so anyị microphone ka anyị nwa kwuo okwu wee kene anyị n'ife anyị melụ ma meanwhile ya were nke m You deserve it. Sikwali aka biko kwalụ na aka. Nzere ọzọ kwenu. Nzere ọzọ kwenu. Nzere ọzọ kweso no. Obi dị m ụtọ n'ụbọchị taa maka otu si ọnụ ọmụ. And so ndị nzere ọzọ n'ebe a. Igwe omenka. Ọ na-enye m obi aṅụrị na anyị niile na-anọkọ na-eme obey our tradition. Achọrọ m egwu unu n'ụbọchị taa na ahụrụ m niile n'ebe a n'anya. And aka m na support Nze n'Ọzọ South Africa with a sum of 100,000. Nze n'Ọzọ kwenu. Nze n'Ọzọ kwenu. Nze n'Ọzọ. Nze n'Ọzọ kweso no. Nze n'Ọzọ Igbo. And ndị ụmụ nwaanyị anyị achọghị. Akụchinyere ụwa niile. Akụ ụwa niile. Ụwa niile. Biko si tụtụba ego. Akụchinyere ụwa niile. Ogene. Che. Akụchinyere ga ịma mbombo. Akụchinyere. No story. No story. No story. No story. Daalụnụ. Chalụ ka abịa akụchalụ. Nze n'Ọzọ ndị Igbo kwenu. Nze n'Ọzọ kwenu. Nze n'Ọzọ kwezuonu. Nze n'Ọzọ ndị Igbo. Biko, the next person ndị Nze n'Ọzọ na-achọ inye honor and ịkpọbata into Elders Council, Nze n'Ọzọ ndị Igbo Elders Council, BOT, ka anyị na-akpọnite. Just like we informed the General House na ihe onye ọbụla na-eme anyị na-afụ ya ịma a na-eme onye ogbi ọ na-aka n'aja anyị nwa na-afụ ihe niile. So the next person anyị na-akpọ bụ Chief Oke Onwunarụ Akụ na-ebe okwu one of Amasịrị. Akụ na-ebi okwu. Amasị anọ. Ana-akụkọ aka ebe a biko sikwara na aka. Aka. One of Amasị anọ. I chief ka iwu. A na-ekwu ekwu na-eme eme o mere itie. Ife onye na oge ya bụrụ ụsa. Biko unu n'anya na afụ na ọdụ anyị na-enye na Nze n'Ọzọ taa bụ the highest honor enwe na Nze n'Ọzọ enwekwa na organization niile enwe n'ụwa niile. Ọ dịrị izi Nze n'Ọzọ na Nze ya wee kpọọ gị wee sị gị the BOT. So a privilege and a big honor ka ọ bụ. Okwu na since ọ batara Nze n'Ọzọ which is a very long time now ọ na-participate ife nye na-eme ọ na-participate and ọ na-eme ọfụma. So I welcome to the BOT, to the Elders Council. He deserve ya. So welcome, Chief. Akụ na-ebi okwu na isi Nze. Yeah. Di photo, seven photo. Ọ dịrị easy. I welcome Akụ na-ebi okwu na BOT member ndị Nze n'Ọzọ. Is the greatest honor enwe na Nze n'Ọzọ.
ọnụ ọbụla ka nke a ịmazịkwa nke a bụzi nke eji egwu egwu. Igwe Limpopo is a member of the board of trustees. Isi Nze bụ member of the board of trustees. Anyị nabatara akụ n'ebi okwu na member of the board of trustees. Welcome to BOT Nzenozo. Nzenozo Kwen. Nzenozo Kwen. Nzenozo Kwezuonu. Obi dị m aṅụrị n'ụbọchị taa na ndị BOT anabatara as one of them. I'm very, very happy and appreciated. Mụ na nwoke m ana m eji 10,000 wee na-asị Biko kụbalụ na ya aka ịkpata ego adịrị izi. Akụ na-ebi okwu n'ịdị anyị mma mbombo. Akụ na-ebi okwu na-eme mma mbombo. Onye chi mere eze na mmadụ apụghị ịna ya mgbo. Onye chi mere eze na mmadụ apụghị ịna ya oyoyo. Zenozo kene m unu makanu. Biko in the same vein, I recognize kwa na-akpọbata one of our very illustrious member, Chief Bato Uche Iherika Akuluno na Okwe, Asian Kingdom, Okigwe, represented by High Chief Urichu Telago, Ifu Total, Yana, Igwe Limpopo, Igwe Aguchebwe, Igwe Limpopo, Aguchebwe. Isi mmiri na Limpopo. Sir, on behalf of Chief Bato Yeri Akuluno Nokigwe received by Ulichukwu Telago and Igwe Limpopo. Sir, Aguchebwe, Numuchieze, Igwe Swag, Igwe Welego Nego, Igwe Ndigwe Nepuli Oche, Igwe. Because I can sell you Oche Nabakara. I may say the Kwa was on Asara Oche, the Kifu was. Bikonu. Nzenozo Kwenu. Nzenozo Kwenu. Nzenozo Kwezuonu. Muna my patron, Ulichi Delago. I na-anata award a wee na-ekwu unu nkwa na anyị ga-eburu award a to onye nwe ya. And in due time, unu ga-anụ ozi ya maka anyị ma onye ọwụ ezigbo odogwu. Ọ nọrọ ebe a, ọ nọ be anyị. Mana ebe ọwụ na ọ nọghị anyị nọchitere anya. Ọwụ na o mere anyị eme. Mana anyị ma na ọ ya eme. Biko Nzenozo anyị ekele unu. Thank you so much. O nwere ezigbo nwanne anyị nwoke na-abụ ma anyị agwara ya ọ na-eme na anyị ma na ndị nze nọ na anyị na-eso seed n'ebe ndị omenala dị. Ịma na ihe anyị na-ekpu na-eyi white ọdọkwa izi anyị na-alakichi iyi suit yiri guy mana anyị nwa na-arapịa na-eyi ife anyị na-eyi. So ndị na-recognize anyị na-eme ya appreciate. So o nwere nwanne anyị nọ ebe a enwere ndị ọzọkwa na-emekwa ka ọ bụrụ si ya mana for now o nwere onye anyị chọrọ irecognize Prince Kingsley ka ọ dị onye ezigbo nwanne anyị na ezigbo nwanne ndị nze na ọzọ. Prince Kingsley biko bịa ka anyị mega appreciate his absence. Akụkali ọzọ n'obodo President Igbo Union, the largest union na nke ikpeazụ a na South Africa ka e represent Natare Award. Nzenozo Kwezuonu ye biko no this Kingsley Aifo just na anyị kpọrọ ya gwa ya na ndị Igbo eliji last time ebe ya support ife na-eme onwe ndị agha fefe na-abịa ilife ọlụ. So mgbe ụfọdụ mmadụ mee ife anyị show appreciation ọ bụrụ onye Nzenozo mana aka o nyela anyị nke o si wee mee ụtọ obi ọcha. I feel na anyị kwesịrị inye certificate of appreciation. So na aka na-enye so akarịa biko ihe receive here on his behalf as nwanne yi daalụ.
Thank you so much. Thank you so much. On behalf of Kensele Igwe Kodlinya, I may receive this award of appreciation on his behalf. Ununanya na the last event I able Igbo Day. Onye abuna bo onye nze n'ọzọ ọmụ ife ome. And by the time this award you do and back to him, unu ya n'ozie ama nke o si eme na nwanne nke ọ bụ. Daalụ nụ rinne. Daalụ nụ. Biko, last but not the least, biko o nwere onye nọ n'etiti anyị, Chief, yes, ka ọ bịa kene ndị nze. Ikuku ọmara ụmụahịa. David. Biko bịa, biko. Chief David Iruabuchu. Ikuku ọma na ụmụahịa. Ịma na anyị nwa bụ ikuku ọma, biko bịa. Anyị nwa ndị nze. Anyị ma ife a na-eme. Ikuku ọma na ụmụahịa. Ọ fụrụ ihe anyị na-eme. Si na ihe anyị na-eme dị ụtọ. And anyị na-like ịnọ ebe anyị nọ. O wee bịa taa. Si na anyị chọrọ ka anyị kene anyị. Ka ọ jọs gwa anyị ka obi dị ya. Ka ọ gwa anyị ka obi dị ya. O nwere ife ye ụmụnne ya nọ ebe a na anyị na ha na-alụ. Ọnwa Nsirimo na ụmụahịa nọkwa ebe a. Duke, the PG, Abia State nọ ebe a. And Smart nọ ebe a. Igwe Limpopo bụ nwanne Celebrity nọ ebe a. So ọsị ka anyị kene anyị na ihe anyị na-eme dị mma. Ka anyị nye 1 minute ka o kene na anyị. Aha m bụ David Nkoye Irabuchi, Ikuku ọma 1 of Umuahia. Ihe unu na-eme masịrị m. So ihe m nyere unu m ga-etinye 2,000 extra. Ekele m unu.
You don't walk, you don't try. It's a first to the fight.